please. Daalụ Chukwumerije, daalụ Daalụ. Nnemeka, daalụ ụka ọnụ PhD ekene gị. Ịma Chukwumerije, biko amaghị m tọpik mana ụka ọnụ mere m ji bigo. Mba, platfọm a wụ ị na-ama ihe ị ga-ekwu gewe n'idi enwe onye nwere taịm ịkọwara ibe ya ịgbagote elu ya wụ na ịma ihe ị ga-ekwu. Yes, ana m So ya wụ na ana m na-ekwu egwu. bụ ebe ụka ọnụ na-ekwu okwu na ọtịga nwaanyị amụ n'ike o wepụta ya ọtịghị ya n'ọnụ ịlacha imetụ ya ọnụ ma a na ya ma na onwe ga-adị. O kwuru opinion nke ya. O kwuru opinion nke Kwuo nke gị, kwuo nke gị. opinion nke m na-ekwu bụ ụka ọ na-ekwuchara ihe niile ọ na-ekwu mana opinion nke m bụ ọ kwefuru nwaanyị ihe dị na nwaanyị bụ ọkwa ihe i nyere ya what you give nwaanyị ahụ bụ ihe ọ ga-enye gị. That is my own opinion. And ihe dịkwa n'ihe nwaanyị a bụ ị ga-ama ụmụ nwoke ụfọdụ amaghị dịka eji egwu egwu na bed. They don't even ụmụ nwoke ụfọdụ bụ ha bịa ha eche na nwaanyị bụ Ị na-ekwu dat na ụfọdụ ụmụ nwoke amaghị echi egwuregwu na ha amaghị dịka eji egwu egwuregwu because egwuregwu ga-eme nwaanyị ya enwe dị urge. Onwe nwaanyị na-ama nwe dị urge imetụ aka mana ụmụ nwoke ụfọdụ amaghị dịka eji emetụ nwaanyị aka amaghị dịka eji egwu egwu enwe ka eji atụ ụta ntị nwee ka eji alacha ntị nwee ka eji eme ihe ahụ mana enwe ndị ga-abụ ha ama mmadụ ka eji eke isi ọnụ ịma mmadụ ka ị ga-eji wisikwa obere okwu na but ọ gbasahụ anybody because nwaanyị akwa ọlụlụ di akwa o detiri nwoke ha na ya egwu egwuregwu before gị lụọ di gị detie ya mụrụ ụdịrị mmadụ ị na-alụ ka ezi ka ọ bịara na-enyezi excuse akwa ọlụlụ nwoke ahụ ụdị mmadụ ya. enwekwara ụmụ nwaanyị nụrụ nwoke because of ego ha chọọ ma nwoke ahụ amaala eme ma ọ maghị eme. Enwe ndị ọ ga-agba abalị otu etinye ya aka papa emepe ụkwụ ala ọwụ uduke nke ahụ. Ụmụ nwaanyị ụfọdụ na-eme onwe ha like that ụmụ nwaanyị ahụ ha na-ele their feelings n'ahịa. Ị na-idiri ka eweke your feelings up. A na-egwu egwu a na-egwu egwu ma na shawa a na-egwuri a na-ala ọkụ everywhere a na-ala ma na kichin. Ụfọdụ ndị nche nọọsụ na bed ka a na-ala ọtụ no a na-eme egwuregwu everywhere. Chere a na-arụ ọtụ na kichin. Of course na a na-ewere ya na kichin from azụ. Ekwukwele even ma na moto Gwa m nọ ịlọọla dị akara m ịjụ gị question na-abịa mana ịlụgo dị ka m hapụ ya but ihe ị na-ekwu those fantasy ọ na-enyere ndụ aka. Ana m eme ya ọkwa too much. Chere eweli iwe chere ajọ jikwara m ọ gịsị na-eme ya ọ gbasazi m ịpịa n'ọkụ na moto bifo. Gwa m 101%. N'obodo oyibo ọwụ na Naịjirịa n'obodo oyibo. Mụ na ọga m apịa n'ọkụ na moto. Ịnụ UK ka ọ Germany. UK ka m nọ. Chere eweli iwe that's ịsọga moto onweghị space with how comfortable no dị na moto. Nke a kacha ụtọ Chukwumerije ebe ahụ na-enweghị space kacha ụtọ by then ya aba ọfụma maka ebe nwee space nwere ike ya mana erughị na ebe ịchọ ka ogo Chineke so ọ gaghị dị ka onye ọcha ọwụ na onye Igbo onye ọchọ onye ebe anyị nọ so enwere ụmụ nwoke anyị mere life understand like ha na-enwecha those vibe na-ekwenụ m anya ụmụ nwoke ma vibe ahụ ma onwe mgbe ọ ga-abụ ịnọrọ otu anyị anọrụ amụ ịfụ na amụ kenyiri na-achọ gị ọ naghị atụgheri gị girigirigiri unu nwee ike nọ na moto ịfụ ndati na-ebinye nna ị ga-eme ya anụ gwara ya na nna ya nọkwa m nso don't worry na-enwe ka ihe eji fikata aka na lapụ na-apị aka agịgharị ya metụtụ ya ka ịmakwa ma ọkanụ. All those kind lifestyle in truth be told ihe m chere eju gị my sister those things ọ na-spice marriage. Ọ na-spice onye bụ ihe na-etinye n'elu ụmụ keki icing on the cake na ọnwụ ihe niile na-awụ ọsọ na bed ke nwaanyị ọbụla na-ala di eso na bed nna nwoke ahụ amaghị ụtọ ikpu nna gwa gị nwoke ahụ amaghị ụtọ nwere ihe bụ na ebe niile ịbụ gị na ya nwoke ahụ nna wee ebe a ka nke a kacha ụtọ unu emechalụgodo nwaanyị gị fịa ya aka saa ya ahụnụnụ saa ya ọbụrọkọtọs ya. Ụfọdụ ụmụ nwaanyị ga-agwa gị na di ha dị mmadụ shame on them all their own shame because ha nwa detiri before gị lụọ nwoke ị ga-edeti ya mụrụ ụdị mmadụ ya na-awụ ụdị mmadụ ya nke ha chọga too much responsible man nda
akwa ha ahụ na mba ga-enye mkpuke. So many of them na-ebe akwa na-asị when will God when will my husband live like this when this but ha nwa detiri ha nwa hụrụ nwoke nwaanyị ọbụla enwere onye bịara here say that na enwere one lady say that na 90% of ụmụ nwaanyị lụ di ụdị ndụ di ha na-eme na the marriage ha hụrụ the red sign the red flag. Ụmụ nwoke kwa na-ahụ tukwe the little red flag always you. Onye ọbụla na-afụcha the red flag. Nnọkwa ihe ịchọrọ na kezi ihe a ga-abịazi na-ebezi ha abazie ha bịazie ha ebewezi akwa. Ịma ihe dị na ihe nwere ike kịta abata ịma na ka eji ayị the different ka abata ịbata na aha na alụmdi na nwunye ọ na-echeji mana gị bụ nwaanyị ịmakwa na ahịhịa ahụ ị na-like continue with it na your marriage. Ọkwa ya na-ekip marriage. Ụmụ ụfọdụ na-adabata a relax ya ibiri man relax ana ịma ụmụ nwoke na-ada enwe ụmụ nwoke na-arụ ọrụ ike ha jee chọọ ọrụ bata ike agwụ ha. Ana ụmụ nwaanyị ụfọdụ bụ anyị ụmụ nwaanyị ụfọdụ anyị na-adị so selfish. Ọ nwaanyị ga na-adị ụmụ nwoke mfada edowe ahụ abụ m holy nweje ọka di m si na ma mebiene idowe ahụ ọnwụ nwoke ga na-akpụ gị emetụ gị aka mgbe niile nwoke ga na-asị gị mepe ụkwụ nne m tọọ na ọka nwụrụ ala nne tọọ na ọka mmetụ nna ha hapụkwana holy nweje gaa ndowe na akpa maka ịgị pụọ n'azụ di gị ị na-awọ ihe a agụ ụlọ nwoke di gị dị tayad gị bịa gị masa ịmaga okpokoro ya mmiri ya asa ahụ oricha nne otu ịmaga ebe ọ ya bụ ekpe ya ka gị buru ụzọ. Ụfọdụ nwaanyị na ụmụ nwaanyị ụfọdụ na-eyi pant adịna na bed ha na-eyi jaket ha ya eyi efe elu ha ya eyi efe ana ana m adachi ụmụ nwaanyị ogene nọ nna iji na bed ịfụ na ike gwụ di gị inwe igbe icheli ife akwa yuru duve kpuchie onwe gị ahụ gị na ya na-emetụ ijikọnata ya mana nwoke jere ọrụ ike. Ụmụ nwoke ụfọdụ bụ ọrụ ike ka ha na-arụ ha nataghị n'ido ka ayọwa gị ayọwa gị yifuwe pantị ka gị na ha dị na ngwa kopie o ka m yipụye a na-ayọ gị ayọ ihe sọpoziri ime asị nwaanyị ijide di gị ahụ ịmago masaji ya metụ ya aka pịarịrị ya ka ahụ ya gbaketu na o jere ọrụ. Ọ bụghị nwaanyị nwoke ga-asị gị ngwa na-achọgo m ime mepe okwu gị nwa bụ nwaanyị rụkọta gị jide di gị from azụ jide pịarịrị ya aka ka ihe o mee ma igosi na ị chọrọ. Mana ụmụ nwaanyị anyị bụ all of them some of them na-adachelu ka ọ bụrụ di ha make the move. That is why some of them self ji lose that feelings and di ha na onwe ya adịwa tired of ha nwa ịghọtago. Di gị bịa ege ụmụ nwaanyị na-eme di ha adịwa tired of them some of them nwekwa ụmụ nwoke na-ama ndị romantic mana gị bụ nwaanyị spice ya up marriage gị spice to up marriage gị communicate esi na na-ekwe ka ị ga-esi na-eme ihe a even enwe ndị ọ ga-abụ sef ha ma na-ama ka iji asị nwaanyị ịmago love you I love you mana ibido etinye na your marriage spice a na-amụ ihe ahụ spice wa your marriage with some certain things. Ị ma na-eche nwoke ka ọ na-eme eki move ụmụ nwaanyị ụfọdụ na-ada ya ha bịa ha na-eche ka ọ bụrụ nwaanyị bụ ụzọ chi ha nne ka ime otu a ọ bụrụ nwoke na-evu ụzọ chi ha ka ha mee otu a. Enwe ụmụ nwaanyị ụfọdụ dị very good in it ihe ọbụla ha chọrọ ya ejekwuru di ha ị na-echi nri otu a di gị bịa metụ gị aka ịgụgbata ya nye ye gochikwa na ọ na-agụkwa gị by then nyanwa na onwe ya ma na-agụ nwa dị interested position ọ bụghị na nọrọ ebe ahụ kụrụ nwaanyị ozugbo nala ofu ọnụ there one time ọ nke a kacha ụtọ dan nke bed a na-relax oke relaxa na ịkwụrụ ọtọ n'otu agha were ikpe onye ike nụ ọfụma nye di gị dị nke gị ga-enye ya n'ebe a na-eshi nri nke ahụ atọka na ahụcha bife na oyi ite ahụ ya agụwakwa ya ege nna nwaanyị nke atọkazikwa bife na oyi ite inwe ike na ọ na palọ ka ị narụ ikuku ọ bịakwa ebe ahụ ifu na nke ahụ inyere dịka ụbara ya na brain mana nke ya ọ ya bụ ịtụkwuru iji na bed ya saa ị na-eche ka evu nte ụkwụ gị ma nwoke mmadụ evu ntecha ụkwụ amụ ada cherekwe normally nwoke sorry na m na-ajụ gị ụdịrị ajụjụ a iso ọwụ a lot of ụmụnne anyị ndị nwaanyị ha na-adịkọma open especially on social space. Enwekwara ndị na-adị mbeta few people ịghọtago. So ihe m ji ajụ gị ajụ ahụ na ọwụ direct ihe a ọ na-awụ dat na mgbe ụfọdụ achọrọ m iji onye normally onye m kwesịrị ịjụ ajụjụ a wee dọkịta ọ wee medical doctor. Nwoke na nwaanyị like nwoke na nwaanyị chere inwe mmekọ na bed nwoke odogwu ya ekeli elu maybe ke nwaanyị adịbere dị ọsụpụchaba akwa before na-asụpụcha n'akwa maybe o tekiele ya 3-4 minutes amụ nwoke ahụ abịa da ha o gosiri na amụ nwoke ahụ ebughị ndụ ka ọwụ na ọnọ Martin
bụ ndụ ime ikwu na onye ị ga-alụ iju ya bụ dọkịta aume nọọsụ wụle midwives by Okay, profession or better, registered. better, because Okay. enwere the dem raise the question as some people say, go and check yourself, your prick no suppose fall. Why you dey fall? Enwere ihe i kwuru isi na before a na-eyifucha akwa Before na agbachana luku sụpụcha akwa maybe within 3 minutes or so, ị ga-ha mụ nke nwoke ada, but ọwụ na ọ ga-ekeli ha ọzọ mana ya ada, o nidikwara ịbịa metụkwa ya aka okeli ha, that thing ọwụ na shuga ka ọwụ na ọ dịbe ready. ọ bụrụ na ọ dịbere dị ma obere ihe ụmụ nwoke nwere amụ ha bụ akwara, nke anyị bụ mọzụ, so nwoke ọ na-ada ebe a, so that time ọ dị ha n'isi ahụ anyị onwe obere ihe na-ebutu nwoke down. Adịghị m anụ ihe ị na-ekwu. Amụ ikeli and amụ ịdawu mindset. Mindset, yes. Ụmụ nwoke bụ akwa because nwaanyị bụ mọzụ ịgba na ha aka ya ede ọfụma, mana nwoke nwere ike uche ya ada ebe ị nọ, mana o nwere obere ihe na-atọn nwoke off. Obere ihe na-eme atọn nwoke off. Ọ bụghị that na akwara ya adịghị mma ma na ọ dịghị ike. Obere ihe na-atọn ya ofe nwere ike bụ na nwoke agwago gị countless time gị yiz na uwe mgbadaji na bed. Enwere ike ọ bụrụ na agwago gị sị gị bika ị na-aja na bed gbarụ n'ọtọ ndị na gị na di gị nọ, so nwaanyị akachie ntụ obere ihe na-atọ ọnụ mmadụ off. Ma ọ bụrụ na ike ọ ga-eji ifuchekwe pantị a yifuche mgbe ọ na-eyifukwe ma bram ihe niile amụ ada ibidokwa n'isi kenyiwekwu ya, ịghọtago. And some people inwe ike si ọ maka na ele ọvụma o nwere ihe na-agwụ nwoke mmadụ ike. Ụmụ nwoke dị amụ ihe ọmụzụ akwara ka a na-ekwu okwu ya, ọ bụghị onye nwa bụ nwa mọzụ, ịghọtago. Nke ụmụ nwoke obere ihe na-ada ha amụ. So ọ bụrụ na gị bụ nwaanyị na di ga-agwago gị biko nne ị na-alahụ na bed yiri night gown na-eyi na ihe ọbụla n'ihi ịmago na rutin unu then jezie yiri pant ikwechie trouser ikwechikwe nke a na-akpọ isi na oyi dị before nwoke na-eyifuche trouser eyifu tight bịazie na pant na ike ga-agwụ nwoke mmadụ ọtọ na ọlalụba n'ụla. So all those things na abụọ ụmụ nwaanyị ụfọdụ na-emekwa amụ di ha. Okay, so mgbe a nwoke na nwaanyị na-ekwuwe na phone, maybe gị na nwoke na nwaanyị na-ekwu, maybe enyi ya nwaanyị ma nwunye ya or whatever or partner ya, amụ ya ebido na-ekeli elu, that thing o gosiri na all lost ka ọwụ na ọnọmatị na o gosiri na ọ dị attracted to that lady because a lot of ụmụ nwaanyị nwoke bido mewe develop such erection, ha hụta ya na all lost na ọwụhụ love all lost. Ọwụ lost nwoke ọbụla hụrụ gị n'anya sef gị na ya na-akpa na phone amụ ya ga-ekenyi. ụmụ nwaanyị ndị anọ na relationship ya wụrụ that na enyi ha nwoke ha kwuwe na phone amụ ha na-eji ike ekeli, amụ ha na struggle before amụ ha ekeli, that means the man ahụcha ha n'anya very well. Nwoke ị na-ekwu na nwoke hụrụ nwaanyị n'anya properly like in into that woman, gị na ya na-ekwu na phone amụ enwere ụdịrị nkata ụnụ ga-akpa amụ gị amụ nwoke a kwesịrị ikeli. Ya ese nwe nkata ụnụ ga-akpa amụ ya ga-ekenyi. Ọ bụkwa na nke onye nke na-ekenyi ihe na ọhụghọ gị n'anya, ịghọtago. Ọ bụrụ na ọhụghọ gị n'anya mana ọwụ na ọ nwere rectal problem. Mba o. Ọ bụrụ na o nwere rectal problem, ịma enwere ihe dị na this relationship just like ụtọ ọmụna isi chọọ ka relationship gị wee dị ị ga-amanyite ya n'oge, ịghọtago. Ọ bụrụ na gị na onye nke gị na-share special bond, enwe obere ihe ị ga-eme ga na-ekenye ya amụ, especially ọ bụ kịta na ọ travel gị na ya nọ nso, ọ bụrụ na gị na-akpa na phone obere otu a o chete ọgụba ga gị nwee kesị ya nna m ime isi m nna ka onye na-eje n'ihe na ma onwe onye metụrụ gị ị na-ebido baba na something imego ibido jụrụ ya ụmụ ajụjụ ti ga-ekenye amụ ọ dị ready si gị ka eke ihe na ya dị ọ dịkwa ka o ji wee dị. So o nwere some certain discussion gị na ya ga na-akpa bụ ihe ga-ekenye ya bụ amụ ahụ. Ọ bụrụ na nke ahụ na-ekenye ọ bụrụ na ọhụghọ gị n'anya because enwekwa ụmụ nwoke ọ ga-aba mụ ha kenyekwa ịnọghọ nso achọwa ebe ha ga-etinye some people na-enwe enwere ndị wa amụ ha kelie otu a their fiancé na-anụ nso ha achọ ebe amụ ahụ ga-aba ka o ji nweta onwe ya. So ị na-ekwu that na enwere ụmụ nwoke ha na onye be ha kwuwe ọnụ ha ara ndụ ha achọ ebe ha ga-agbanye the tin ji nweta onwe ha. Awụnọla ya enwe ụmụ nwoke na-enwe principle, enwe ụmụ nwoke ba na-aja ozi, enwe ndị be anyị na-akpọ a na-aja ozi, enwe ụmụ nwoke na-enwe principle.
ịghọtago ihe mere ị na-ekwu ya otu o si dị naghị ete ya mmanụ adịghị m ete ya mmanụ enwe ụmụ nwoke ha fụkwa nwunye ha n'anya mana nke kwike ahụ ha ga-ewecheru bikos nke ahụ ọ dị ka ihe ụka enwere ụmụ nwoke hụrụ nwunye ha n'anya 100% bet ma ha nwaanyị ga na-achọkwa ka ha kụchalụ nwamba nwaanyị ọzọ dapụta by emergency ha atachanakwa gashi ike yes enwe ụmụ nwoke enwekwa ụmụ nwoke ọ ga-abịa ike nyiche nya bụ amụ ahụ ọ dajụkwa bikos na ọ lọvụ gị anọchọọ enwe ụmụ nwoke nwere prịnsịpal decide nna manchi ichọn nwunye m mana enwe ụmụ nwoke ọ ga-abụ amụ kenyiche gị na-akwụche na fon ọ kpọọ enyi ya side chick kpọọ ya so that means enwere ihe ụfọdụ I'm not promoting side chick but enwere ihe m chere correct ụmụ nwoke niile awụkwanụ ndị adịkwanụ stupid enwere okpu nna bụ ehi ịghọtago mana nwaanyị na-adọ onwe ya adọ ọ chọghị input into consideration ụfọdụ ụmụ nwoke kọchara n'iro na-ejikwa okpu nna bụ ehi because the ray ekwu ha n'okwu side chick ọ nwoke kọchara n'iro the next thing ga-akpọ disease mana ha echefuo na yes ọ wụ eziokwu na nwoke kọchara n'iro ọ dị mma ịghọtago ịgwa gị eziokwu but ha nwaburu n'obi dat na nwoke na onwe ya awụhụ stupid man a lot of ụmụ nwoke mana ihe ha na-eme adịghị mma but at the same time ha nwa na-eme ya some of them na-ejikwa okpu ha na-ejikwa protection aga side agba n'iro ịghọtago bet ụfọdụ nwaanyị na-ama ihe ekwu ha n'okwu ya ihe ga-agbala ha n'isi bụ disease kọndọm ama mgbochi ga-enwekwa na disease because ị ga-ada ejide na ka ọ na-agbawa ọ ga-egbochikwa gị enwe na disease ugboro ole ka ọ gbawara nwanyị ole ngwa onye ma na ọ na-agbawa ya bịaghị agwa anyị na kọndọm agbawala n'ime ọtọ ya chere achọrọ ka anyị kwuo onye ọ gbawarala n'ime ọtọ ya bịa kwuo na ọ na-agbawa ha many times ka ọ gbawa kemgbe m na-ekwu aga ahụbe nwaanyị si kọndọm agbawala n'ime ọtọ ya before chukwu mere ijọkwa ma na onwe ha na-agba hepatitis C ada ana na-arụ mmadụ ọ dị ka onye bụ ebunyi n'aja ọcha hepatitis C bụ iburu ya onwe ha nkịọ ọkwa ịma hepatitis B sef adịghị mma dafọdozie hepatitis C so enwere a lot of things na-abụghị sọsọ na ị na-eke isi sef any liquid ọbụla ị metụrụ onye ọbụla bụ hepatitis C na just liquid alone contamination igbugoro ya so na ị mere amụ ma na ịsala efere ma na imere anything before ị na-eche ka mgbe ị ga-eyi ibe ya bụ kọndọm bụ mgbe maka ka ihe afọ iburu ọya na ị na-amịcha ọnụ na ị na-asa efere ma na ị na-amị amụ iburugo ya bụ ọya ozugbo so ihe a dị na chiti na awa ọkwa ka a chọwa kọndọm ada egbochi nke ahụ a na-enwe kọndọm ọ ga-abụ iyirigodu ịfụkwa na ọ na-eli iki mana ịma mma iyiri eche na ọ dị oke ị na-eche na mgbe o tifuru gbọwa bụ na ifu ya ọ dị fizi na-afụ ya ọ dị visible ifu na ọgbọwa enwere ihe kọndọm ada egbochi ọya ka eji asị ndị mmadụ ụmụ nwoke unu yi tinye ihe na unu na-akpa gbuchie ya ka ọsọ ya karịzịrị kịta ị na-eme na ọka imele enjoyment 5 minutes enjoyment etinye gị na nsogbu ịbịazi iburu jebunye nwaanyị n'ọrụ onwe ya n'ime ụlọ nwaanyị n'ọrụ onwe ya n'ime ụlọ na-eche gị ibunye ọya nwaanyị a na-agwọ ọya ọgwọchafụ staphylococcus ọbanye na syphilis ochi na syphilis ọbanye na candidiasis osi na nke ọ bụrụ ihe nwoke kpụtara vunye the same thing dịkwa ebe ụmụ nwaanyị nọ so kọndọm abụ okwu ihe a na-echekwubezi kịta before sef iyiri kọndọm ọkwa gị na ya ga-amị ọnụ enwe ụmụ nwoke sef ọ ga-abụ before ha eme anything ihe aṅụala nwaanyị ọya mba nke a bụ eziokwu so ịṅụ ara nwaanyị n'ime ihe ọ na-echikwa ya ebute ọrịa a na-ebute ya especially hepatitis C and B ị ga-ebutelili agụmatụrụ gachi nkwụ oke bọsas m ga-efu ya fuo ụfọdụ ụmụ nwoke na-aṅụcha ikpu ha ṅụọ bete ha bịa na ka nwunye ha eme na ha anaghị ịsawachi ọta ofu yọng elu ga-abịaghị ekwu eziokwu ọwụkwa ndị na-etechasị okwu m ghọta ofu jezi ihe m gwara gị ị ga-ahụ matured man ọwụ traditional man ebe nwunye ha nọ bete ya hụ o nwere ike otu akụkonu na ya ṅụọ ya ikpu gachi ike ọ na-eme m na-agwa gị eziokwu even ọ ga na-ayọ mana enwere ndị na-akwụ nwaanyị ụgwọ ka ha ṅụọ nwaanyị ikpu ọ ga na-ayọ nwaanyị biko chọkwa ịkwụ ya ụgwọ n'elu ya ka ọ ṅụọ ya ikpu mana ya bịa ebe nwunye ya nọ ya wụọ traditional man ndị ohi tips chukwubere ije ihe eme gị mana awụ m relationship coach ikpe mbere last week bụ a man ide nwunye gị ikpu mana ịchọ ibe iwela amụ kwunye ya n'ọnụ ka ọ nwụọ ịbịazi hafụ igbu nke ịmakwa na ọdụ ume iduyu onye ọbụla dị na-arụ ozugbo wee mewe ihe a na-eme ibe ịma nwa ya igbu ibe itinye amụ gị n'ọnụ ka ọ ṅụọ then emechezie ịpụzie n'ilo it come to the attention nwaanyị that na-enwelu one girl former girlfriend ọ nọ na-aṅụ igbu every minute mana ịma nwụ nke nwunye gị dị n'ụlọ gị na ya nọ ịma nwa ya esi that na ịma nwụ
eni mmiri ọtọ na-aba gị n'ọnụ mana amụ gị ga-afụta ya ọ na-agụ mmiri gụnye tinye nwaanyị n'ọnụ ọ na-alacha chere ọ na-aṅụ nke nwunye ebeta ọ na-aṅụ nke side chick ọ na-aṅụ nke nwaanyị nọ n'ilo ka ngalanya nwaanyị ahụ n'iro o nwere tatu gee ntị ma agwa gị ihe ka ọ sọrọ ya la anya gee ntị ịma nkwuo ya ọ ga-adị fọni koko mutu onu koko yeru tọnụ gị na ajụkwala what is the topic mutuo chere nwaanyị ahụ nọ n'iro emega isere pikchọ ya wedo o nwere side chick o nwere tatu o nwere piercing ọ dị neat ọ na-apọshi skin ya o mere BBL akwa ịghọtara ihe mmiri gee ntị gị mara wedo ọ na-efishi eyelashes o mere pedicure ọ dị nịkịnịkị ịma ụfọdụ ụmụ nwoke ha bịa na social media gee ntị ọ na TikTok a ka m matara enwe nwaanyị nwere BBL bịa hia ya kwuo okwu ụmụ nwoke na-asị useless woman onye nke awa n'ọhịa but after machine live stream sometimes almost 20 message ndị ahụ condemn ya some of them abịakwa n'inbox ya na-asị ya baby I love you please can I know you better gị hụ na ilewe ihe social media ị ga-eme mistake a lot of ụmụnne anyị gee ntị openly ha like ihe ụmụ nwaanyị odoro ụmụ nwaanyị ndị ahụ but secretly ndị ahụ ndị na-agụ ha agụrụ ndị ahụ ndị ga-enye ha the fantasy ha chọrọ. I'm telling you my sister ihe a m kwuga awụ joke. I'm sorry to say this but ihe a wụ eziokwu because ana m enweta report but ọwụ ihe m ga-abịa kwuo. Ana m like ịbịa kọwa aha ndị mmadụ na social media but ana m enweta report. Ị ga-ahụ egelu sere tatu mere BBL na-aga abịa na this live stream kwuchie okwu ụmụ nwoke asị tọfịa akwa this girl the wayward tọfịa akwa. That same lady bịa gbatuo the same men ma ndị na-ekpu okpu chief ma okpu red ga na-abịa na-ayọ ya big even na-achọ ka ha send ọra ya flight money ka ọ bịa ṅụọ ha amụ. Gị hụ dị ihe m gwara gị wụ pure 100% eziokwu. I'm telling you. So ilewe ihe comment section na social media temperature ị ga-eme mistake. Biko iwuru nwaanyị nọ na di nye di gị that vibe ha likiri ya ọ ihe mere East Africa ji ị ga-ahụ ndị ha na-alụ ndị East Africa di gị na ụfọdụ ụmụ nwoke anyị likiri ka nwunye ha gbara west bead see tattoo ga zụrụ ezigbote akpa ọwụghị everyday one black cloth change tụ akpa metụ isi gị fisie eyelash metụ tengene ha na-like ya sometimes akwa ịbịa na Germany ị ga-ahụcha ndị Igbo anyị lụchara ụmụ nwaanyị Bini a ha dịkwa some of them nwere good character. Ịbịakwa ha pọshicha dia skin bụ secha tatu ọ nwoke Igbo lụga ha nwoke mba ma abịa gị ihe a ịdị wayward but ha bịa ha ga-alụ ndị ọcha sere tatu ha alụ ndị Bini sere tatu lụ ndị Sierra Leone ndị South Africa sere tatu. Otu ụka ọnụnụ na-ahapụgodi njakịrị truth be told ụka ọnụnụ hia akwa ihe otu o shekwa ị ga-asọ ọkọ Igbo man but nwunye ewe onye South Africa ama m na 80% of ụmụ nwaanyị South Africa na posh dia skin se ewuri ke nwunye ebutatu ịmana ka o bu. So hapụ ihe a nwaanyị ọbụla nọ na di biko take care of your skin, take care of yourself. Imewe ihe ka ị bịa mewe ihe tradition ka ịchịrị ime tradition mee ya na agwa bet isi ka ị bịa fụchicha onwe gị bịa dịka Mgbeke. My sister, let me tell you the truth. Di gị wuru ike ịgba n'iro o wuru ike ọ ga-ahapụ gị ọ gakwa divorce gị ntị NG Love enwere ụfọdụ ụmụ nwoke enwere some ụmụ nwoke anyị ka m gba gị the way they function. Some of them ga-abịa ha hụ nwaanyị nwere ezigbote agba ha lụọ ya ha lụcha anya then ha chọọ nwaanyị ha lụcha anya then sexually ha dị compatible but nwaanyị ahụ nwere ezigbote agba. Enwere two things. Enwere ụmụ nwoke ga-alụ gị dewe gị n'ụlọ gị che na ha hụrụ gị n'anya they no love you ha lụ gị because of na ị nwere ezigbote agwa iwe ezigbo nwaanyị but sexually ha hụ gị n'anya when it comes to sexual ha ga na-apịakwa gị ọkụ bet ị na-enyecha ahụ the orgasm. Enwere ịmakwasị nwoke kwesịrị ya na-anya otu ahụ ịma na enwere nwoke ya na-anya otu a chọọ m ikwu okwu TikTok akashie m ya na-anyụ ahụ ya niile ya ịhụ ya otu a ọ dịrị ọ ga-eji ahụ ya niile bịawasịcha beshit ha nọ na FYP ha ma na ọwa eziokwu ịghọtago nwaanyị aha a na-enye ha that fantasy ịma na enwere ụmụ nwoke wụ ihe a na-anyụ mpechara spam
mpechara mmiri amụ mpechara ndeke na-echichaghị ike bete enwere nwaanyị ọzọ ha ga-apịa ọkụ ha anyụ ndekwa ukwu ahụ gbara agba ya wụ na ihe a nwaanyị nyere ha dị kind orgasm, you understand. So ha lụọ nwaanyị ahụ ezigbote mmadụ ha hapụ ya n'ụlọ nwaanyị ahụ ha wike divorce. ị ma na ụmụ nwoke dị arụ, some of them dị arụ ala, ha wike hapụ nwaanyị ahụ na-adịgodi deti, ha wike hapụ ya because ha ma na nwaanyị ahụ ezigbote mmadụ. bete ma ihe ha ga-eme, ha gazie n'iro ha chọrọ ụmụ badi ndị a sechara tatu, badi ndị a wụchi. mana enwere ụmụ nwaanyị sechara tatu almost na ha sechara n'ọtọ. ha enwechara ụmụ nwaanyị na-agbacha ring n'ime ọtọ. I'm sorry, enwere ụmụ nwaanyị na-agbachapụ ya. enwere ụmụ nwaanyị wụ ha mepee ampit ha otu a ya adịcha neat, even ha sị gị racha ya ha adịka ụmụazị apọchicha their skin. ụmụ nwoke a shi n'azụ secretly ha na-eje na-aracha those girls, mana ha arachakwa those girls ha ga-alụ those girls. ha agwaghị na ihe awụ nwa eji agba oringo. ha bịakwa ha pretend agakwuru nwunye ha because ha mana ha ma atenti hapụ nwunye ha ahụ before ha enweta ezigbo mmadụ ga-adị ka dad ya wife ọ ga-efi arụ. akwa ịghọtara ebe m na-ekwu. some of them ma ihe m na-ekwu n'ọpịọ ihe m ji mata ihe m na-ekwu. emere m IT mgbe m nọ school, emere m IT and them serve, I don't want to call their name, hecha big men. ị ga-ahụ big men ya alụ ezigbote nwaanyị wụ ezigbo mmadụ, o ike hapụ nwunye ya kama ọ ga-ahapụ nwunye ya ewuju ụdọ magbuo onwe ya. but truth be told, ọ ga na-akọchara n'iro mana ya na-akọ ihe respect onwe ya. but nwunye ya na-enye ya dak ịhụ ya racha like this, ịhụ ya chairman ya si wow, ya si big ya pịacha like this. ụmụazị ahụ ya enye ha ego discharge ahụ ya agbajesie sim card ya sị ihe ahụ ụmụazị emebiere marriage. ụmụazị even ịma ihe ọ na-akpọ nwunye ya, ka m gwazie gị eziokwu, ihe a na-akpọ nwunye ha madam. ị ga-ahụ nwoke lụchara nwa ihe ọ na-akpọzi nwunye ya madam. ya respect cha nwunye ya like this and ọ na-eji nwunye egwe, ọ nakpa emekpa, ọ na-adịkwa careful. but ọ nwere side chick NG. some ụmụ nwoke na-agba n'iro, forget joke, ha na-attach na side nkwuo ya bosses ma ga-efu ya. Yes, telling you the truth. so nwaanyị ọbụla nọ na dị, achọrọ m ka iji opportunity isi iwe relationship therapist ka ị gbata ụmụ nwaanyị ibe gị ka ha nwee ike na-eletesi onwe ha, mara ihe di ha na-achọ, push ya dia safe. ka ị ghọtara ihe mmiri. yes. ihe ị na-ekwu dị n'anya, Chukwu mere iji ma ihe ị na-ekwu. To be honest, ụmụ nwoke ụfọdụ dịkwa selfish. I will not lie you. ịbịa ịma ndozu nke gị ịpụọ n'ilo, ị ga-enye nwaanyị ego ya ji eme BBL, inye ego ya ji ekwunye gị ike kwunye gị ala, mana nke gị na-epụrụ idowe nke gị chọọ ka ọnwa anya ahụ ịchọ ka onye ọzọ nwa. then ihe ahụ ebe ahụ ụta ahụ isi chọ ka nwaanyị dị gị jee n'ilo dozie onye ọzọ ọdụ otu ahụ. enwekwa ụmụ nwaanyị na-achọghị imewo those things, mana advice m na-enye my gender bụ biko ụmụ nwaanyị unu nọkata unu eje uchuzina sa ego ka o wee bụrụ na unu ji mee ihe nyere ụmụ nwanne unu aka. ọ dịkwa mma inyere ụmụ nwanne aka, ọ dịkwa mma ime anything, but bidogodi from take care of yourself. ụfọdụ ụmụ nwaanyị unu adịghị edowe onwe unu ọfụma, unu bi unu na-enwe body odor. ụmụ nwaanyị zụrụ Rolex, zụrụ akwa, but iyi were since 2-5 years ago ị ka na-eyi. and kam sure ka oge enwere ịma sorry, ụfọdụ ụmụ nwaanyị efile bad o, ka m kwuo dị sin. ịma asị imewe ihere gị lose, onye emewe ihere emewe ihere eziokwu a na-apụta. ichiri ikwu eziokwu gị efushie ihe ọ ga ga-aṅụ mma. enwere ụmụ nwoke bụ before ha agba nwaanyị titi ha ga-aṅụ mmanya ọkụ ka ha na-enwe moral eji ekwu. ka m gwa gị eziokwu my sister, ịma na enwere ụmụ nwoke bụ ha gacha bata hụ na iso ofu akwa, enwere ike akwa ahụ dị neat but sofa na akwa ahụ awụ kọlọ ha laikiri everyday so ofu akwa datin iso. enwere ha na-akpọ iso. ha ga-eji ike, ị ga-eji ike na-eme ha attract. ịghọtago ya wurugodi na akwa ndị ịsụgawa ọkịrịka, bet ya wuru na ị ga-aga kpoo ya nga kpoo different color. ya bata Tuesday ya ahụ gị wute akwa ọzọ, ya bata Wednesday ya ahụ gị wute akwa ọzọ. enwere ụmụ nwoke bet one thing ịma ihe o ji dị very dangerous o, nwoke lose attraction ebe ọ nọ ịnọ. o nwere ike ọ ga-agba gị ụmụ nwoke na-pretend, o nwere ike ọ ga-agba gị nwunye ya
ịghọtago ihe mmiri nwoke na-adịghị attractive nwaanyị ga-agwa di ya bete ụfọdụ ụmụ nwoke a na-agba nwunye ha na nwaanyị because ọ ga-ama na ya gba gị nwere ike ifili bad ị ga-efili insulted ya kipuo ya beti mgbe ị ga-eji mata na ilu uzugo final mgbe o meziri gị n'anya bam ya wụrụ na di gị ahụ ahapụla gị ya adịzie gị surprise. Yeah, ihe na-ekwu dị n'anya asị ụmụ nwaanyị n'idiri ije gote different color of bra. Even ụmụ nwaanyị ọ ga-abịa isi ha yie G-string ha sị gịnị panti a mmanya die gịnị na-adị ihe medelu nsị gị na enwere ị na-eshi nri ọ bụrụ mgbe niile ị na-eshi nri gị mara akwa yiri mmeri amaka ị na-eshi nri yiri ihe ọ ga-abụ di ga na-ahụ otule gị anya ọ na-ahụ ike gị anya so that ọ gafete ọfụ ka ike dị ya emetụ ya aka gaferu ọfụkwa ka ọzọ dị ọ na-eme gị ọ na-afụ gị attractive. Ụmụ nwaanyị ụfọdụ sef ga na-eyi 2 bra echenje nke echeche a na-eyi the same bra for many years nwoke a na-afụ the same thing. Ị na-idiri dị na-eje idozi onwe gị ime idowe onwe gị mee mbọ gị dobe ọ bụrụ iwu asọrọ gị debụladịrị artificial natural beauty dị mma bet na-ekip onwe gị clean ịnọkọta icheji ihe wọdropu gị gote ụmụ ihe ga na iyi nọ n'ụlọ ọ bụghị ụmụ nwaanyị ụfọdụ dị yusa nọ n'ụlọ ha mara tusọmenụ enwekwara ụmụ nwoke na-ese ndị enwere ụmụ nwoke achọghị ịma ihe dị ha attracted wụ ihe nwaanyị ha bụ ihe nụ n'ime ahụ nwaanyị ha the ringing tune anya nwaanyị ha ịghọtago ha adịghị interested weda nwaanyị ha o techasịrị ana m abịa ama m ịghọta enwere ụmụ nwoke wu isi ego dị jollof rice without ose ha erie ya ihe ọbụla ishiri nye ha erie ya. Enwere ụmụ nwoke a zụrụ like that ihe awụ ndị mma kwa ukwu ịnweta ụmụ nwoke ndị awụ na mma ha nkwa ukwu zụrụ ha dịcha ha na-eji ike elechasị nwunye ha dịgodi deti ha ga-apịakwa nwunye ha ga-eji ike complain ọ. Enwere ụmụ nwoke dị like that onye mbisiga ụmụ nwoke dị different species ịghọtago ihe mmiri mana enwere ndị ka ewudat na m na-agwa gị eziokwu enwere nwoke wụ na nwaanyị ya dịgodi nkekara ọ hụrụ nwunye ya n'anya ihe o ji hụ ya n'anya awụhụ based on ọsọ akwa dị deti ihe o ji hụ ya n'anya wụ enwere natural something Chineke nna kere nwaanyị ahụ ji ọkpụ ihe o ji hụ ya n'anya ịghọtara ihe mmiri enwere natural something ịma asị beauty is in the hands of the beholder kwa otu unu shekwu ya enwere natural something na-eme ya attract ebe nwa beta ọwụhụ ụmụ nwoke niile dị like that my sister ọwụ ụmụ nwoke niile dị like that you know but the truth of the man akwa ịghọtara angle m si abịa enwere ụmụ nwoke bụ ọkụkọ Igbo naturally ihe ọbụla otu ọbụla ịdị ịma ihe a na-ene anya bụ ihe ya ha fụrụ wee kpochọta gị mana a na ha spice relationship ọ bụrụ ụmụ nwoke na like ọ bụrụ na ịda ha adị ọdụ enwere ụmụ nwaanyị ọ ga-abụ otu a enwekwa ụmụ nwoke gwatụkwenu ha na-ewetu ndị enyi ha nwoke achọghị m isi ndị dịka na-eme ntara ha nyetuwe ndị ha lọvụrụ ikpu ọwụ mgbe niile ka nwoke ga-anụ ikpu a ha nyetuwe ha ikpu ka ha na-akụ ọkwa ụmụ ọkwara agenda ka ị na-ekwu yes ha nyetuwe ikpu mgbe ọbụla atagachi ebu ya aga eluigwe ha bịa ha na-edowe ahụ ka nwoke na-ana ha dị 10 ọ bụrụ mgbe niile ka nwoke ga na-enwe time enwe ụmụ nwoke enwere ọkwa emere ụfọdụ ụmụ nwoke na-ada eje pụọ n'ilo maka a na-elute ozugbo nwaanyị nke nọ n'ilo amakụrụ gị nye gị ozugbo dọkawa gị sef ifuwe gị belt gị jiri aka chọba ya mana onye na-ata na ịbatazi anyị mụ nọ nwaanyị edobe arụ fụọ ahụ ka ịyọwa ya ayọwa nawa ya ihe anawa ụmụ nwaanyị ma ijenda ụfọdụ ha mana ada aka ọsọ ụfọdụ ha bata otu a ị bịa hụọ ahụ na-achọ ka gị ayọ gị ikpu ayọ nna ọ bụrụ na ịbata fụ na di gị dị stress ọ bata inyegodi ya nri erie na ọ na-aba afọ die onye ahụ adịkwa ike wee nwee ike mee something else maka ọnni ka ị eji good food isicha nri gị bata gị gbafuru ya mmiri ọsa ahụ ọ na-asa ahụ ife akwa bakwuru ya na batrum ahụ ọsọgodo ya bụ na ịsabugo ahụ ịbakwuru ya na batrum ahụ chiwe ya ogbo n'ahụ gba ifu na ike akwasị shie ya ogbo n'ahụ chiwe ya ogbo n'ahụ ma o nweghị ume gị ṅụọ ya amụ gị nọ ebe ahụ ọ ị na-asị ahụ ifu ka ị ga-amalụgo ofu ebe ọkwọchi na ọ dị tired gị gba ha zụrụ tuwe oyin enwere oyin a na-azụ gị kpọọ ya ka anwụrụ otu amakwa ukwu m si akpọ anwụrụ gị tigo oyin ahụ ka anwụrụ ị na-aṅụ dị tii ya na-ada kwụrụm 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 na-eme na ya awụ nwoke achọghị m ịbịa kụziwe ihe ndị a ha na-eme ya ka ha ga zụrụ oyin enwere oyin a na-etechasị n'ọnụ akpa lubricant ọwụkwa m emetụbekwe m mbụ ọwụ na fonu ka
na YouTube ka m na-ahụ ihe a emetụbekwa m mbụ ịkpụrụ ya gị na-eme ya na-eme kwụrụm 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 nwoke a na-anụ sanda ahụ ya eme ihu ka Kanye West ya ewuri ihu mee Kanye West ọ sound ahụ ihe na-atọ n'ụbọchị ọ ya ka o ji adị m ibido na batrum mmiri ga na-enyeduru gị aka gị ọnụ ya na-ada kpụrụm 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 mmiri na-enyere aka ya na-ada kpụrụm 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 ụfọdụ ụmụ nwaanyị ha bịa sị gị na ụfọdụ ụmụ nwaanyị sef di ha pụọ ha ma nsa ahụ ebe ahụ ha dị na ka di ha ya ejekwute ha isi m na ọ bụrụ nwoke na m ga-ene ya anya ugboro na abụ ka m kwukere nke wee eziokwu ana m ada gwa my gender ka o ji dị di gị pụọ ị na-emechi edozucha ụlọ banye saa ahụ chenji yiri bọm shọt yiri ezigbote akwa ga na-eme atraktiv even sef iyiri polo gị iyi polo ga adị hangin idozi onwe gị ọfụma ọ bata ya afụ na ị sara ahụ na-esmel ọfụma isogodi abụọ na ịsa ga ahụ ọbanye batrum igụpụlie ọbanye thank God na shawa dịzi na ma ndị nọ diaspora ma ndị nọ be anyị onye ọbụla na-emezi shawa ọ na-asa ahụ gị bakwuri ebe ahụ ọ sị gị ọgịnịkwa ịbịakwakwa ege isi ya ka ị bịara ichi ogbo n'ahụ bifo na oyiti gị na ya ga nọ na batrum nwa na-abụ ebu na-asa ahụ emegokwa ofu ọnụ a na-asa ahụ ọ bata gị ite ya ude mgbe unu na-ete ude gị ma na oge isi ịtụkwuru ya n'elu mechere ọzọ but akwa ịma na awụ m onye aproko ewe me na aga ekụpuo m isi chere isi na ịtachara na ke moto before once atacharakwa m chere ọ n'ime abalị ka ị mere ihe a ka ọ day time biko ọ ebe abalị ebe 7ish chere unu gara all this swampy road ka ọ na ezigbo moto chere ịtụka ahụ dị ụjọ wedo ụmụ Jamaica ndị a na-akpagharị na UK akwịnụ UK ụmụ Jamaica ndị a na-enyogharị na UK na-ebucha daga n'ukwu ịtụka ahụ ụjọ si ha nwere ike ịbịa kụwa glaasị na-ele ihe unu na-eme atọ because glaasị m dị obele tinted ọ bụrụ na ọ dị clear a bit ọ dị ọ bụrụkwa na ịma na-afụ mana ọ by 7 o'clock anyị chi ịpụ ọkwa na anyị emegokwa gbadata o ịfụzikwa m ịchọghị hapụ m ka m banye gị moto chere na-achịkpa moto gị chọọ na iwere ọzọ ma nsị gị ngwa bata n'azụ maka ọmụ na anya moto kparala akpara na ele na otu ị ga-esi meshapụ ahụ ebe niile BMW Jeep gị baa n'azụ gị nọrọ nke ahụ kacha daba ọfụma gị onyinye emetụ gị ebe ịchọ ka o metụ gị na ya banye ọfụma bikọs ọ ya na-eme ka ọ kpagide ọfụma ya dumie gị ọfụma n'ụdị chere ọ ya ga-eme ọ ya kacha ụtọ ọ ga-eme onye ahụ adị relax ọ tọrọ m pieces with ringing tune na ụmụnne ya na ndị nna masị ya na moto sọsi ya dịzi iche bụ na moto bịazi na-emezi masị na ndị a ga-asịka na achọ m ịma ya bụ adult na-emeka ihe and guess what ịbịa sị ma ọ gịnị m sị gị dị anyị is my right okay I'm entitled to my right. And ọ gị enwe onye ga-abịa sị gị woman ihe imegebe but ịdị sure na ihe ọ dịghị against our culture ihe anyị mere adịghị against our mmadụ ka m ji nke na abatara m nke moto atọwa ka ntị sef na-ele ukwukwe forward ka atacharakwa ọzọ na moto anyị tacharakwa ya mbanyekwe moto ịkụchara na n'elu mekwe ukwukwe forward no because I kụchara n'elu nke enu ezuolie meaning that you're always available for your person na mekweru m ebere ọkwa mmepe sape like adịghị m echekwe ka ayọwa na ya nwa na-ejide aka m achọ ara agbaala ndị narcissist na ndị toxic feminist echekwe m na-enye eye anyị na-anọrọ ebe ọbụla ewere ya enwedị mgbe guess what enwedị mgbe anyị nara village onye malụ ọma mgbe a na-eme enwere big thing na-eme na village ya last Christmas I won't lie you m si abịa duje m ka ndị enyụpụ mamịrị na because achọghị m ịba ebe a na-eshi nri nna anyị nọkwa ebe m na-anyụ mamịrị wecherukwa wanụ nekwenụ m anya biko and the marriage ka mma ịlụ your type ihe ejide otu ahụ ịlụlụ your type ya bụrụ na ịlụ your type ọ na-ewu problem ekwenụ m anya anyị na-aga ihe nwa odogwu gbanye masị ọgịnị ọsị m nyụwanụ mamịrị a na-enyu mamịrị ọsị m nna ka anyị wechere n'ofe m cha na nwoke ndị na-ete nkwụ nọkwa ọsị m ha nọrọ onye ete nkwụ gbadata ka ọma ma nwunye mmadụ chere enwere ụmụ nwoke wụdat na ịgbagodi ha okwu a ha achọghị ịma ha epiri ihe agachi ike ọsị m biko m bịata one side anyị wechekwere ofu ọnụ anyị dịkwa onye ji idufu mmadụ so bụ ụmụ nwoke iwere ike ịnụ like otu ugbo iwere ike nọrọ na room visitor nọrọ na palọ ha achọghị ịma ha naragodo otu aka gachi ike ọchọghị ịma nna ụmụ nwaanyị supposedly ihe a willingly unu ete ọ bụ ihe a na-ana
unu nụọ di kedu just mee ka ihe ka ọ dị spicy na marriage unu o nwere ụmụ nwaanyị ụfọdụ na-pretend onye mere ụfọdụ ụmụ nwaanyị ji eluzi the love di ha nwere ebe ha nọ ịpụta ị na-pretend di gị ka afọ isi na ịdịgo too corrupt nna become o nwere ihe a na-agbọ become ihe a na-agbọ ASHAWO gịnị ya bụrụ ya ebe di gị nọ buru ya ebe di gị nọ ya bụrụ sef na ịnago kanaghị ọ dị mma otu ahụ na akanaghị ifugo ụdị ga-amarụ si na onye a n'otu a ka ịdọ ọ bụrụ ịcha blue taa echi ịcha white ịpụtazịa gị nọrọ even sef ụfọdụ ndị ka ọ na-abụ otu a ha na-abata na dọ di ha na-achọ inye ha welcome peck ha ewofu iru otu a just like ikpe mkpere last week tekweni ihe ịchọrọ relationship ịchọ start a new relationship nwoke nwere one or two things ọ complain about you it's very simple. Okay, anụrụ m that na ihe ụmụ nwoke marriage ndị a na-enwe nsogbu n'obodo oyibo ihe ụmụ nwoke na-complain na adị very simple. Very simple. Ha na-abịa complain all this anụrụ m that na ihe ha na-complain wụ just a simple thing nwunye ha ga-eme understand marriage awo na ọ na-eme fasting ị ga-emegide fasting morning and night and fasting guess what fasting ị na-eme mana ị na-eme fasting ị na-abịakwa na be nwoke agwa m ya sị ịma na ị na-eme fasting stay in your house ọ bụrụ onye that man ya na-eme ka ihe ị chọrọ ịnụ oke ịbịa gị na ịnọkwa na ị na-eme fasting mgbe niile dị man na-asị mgbe niile ọ nọ Ebuka Obi ọsị Obuka Obi ya abanye ya another one. So that means stubbornness na-emekwe nwaanyị na-emekwe marriage asa. Ịchọrọ keep the man ịchọ new relationship fair enough. Onwere onye bụ ekwensu awụ m onye ụka ana m eme fasting mana ị na-eme fasting gị nọrọ na ya adị gị ọ bụrụ ị na-emekwe fasting bịa visit that guy ịma na gị na ya na-eme ka na ịma na ịbịa ozugbo ya achọ ka ọ nara gị something then ọ bịazịa ọ ebebi nnọọ ọ bịa eme gị ọnụ gị ime otu a masị ya nna nne ọ bụrụ otu ahụ ibu virgin anụrụ m na 80% otu a agbakashi m the lady mgbachim ya ifụkwa m echi ịntụfu na mọnụ m ga-agwa gị the truth because ọ ihe m na-alụ I've been relationship coach for 10 years now and enyego m asked them yes onye kwu red flag yes asked them the man this lady continue like this you can't remarry her because ishi na relationship pụta and mmadụ ama na-atọ na ọ na-anụ nwaanyị onye nke nwa chọkwara ịnụ di ishi na relationship pụta ị na-achọ a very good man ifuga a very good man ishi be gị na-abịa bie ọ bụ inye gị a welcome kiss ime otu a then njinazia na bed gị yiri trouser yiri pantị yikweshi joga yiri sweta si na ị na-ege Ebuka Obi nna hello Ebuka Obi na-adị emede mmadụ encourage nna gị pịawa di gị ọkụ nyewe ihe tinye na acceleration tinye gear 1 ọ ga-enye gị advice gị na-etewe di gị anya gị dọkapụ ya ukwu oke ị bịaziri ma na onye a bụ ihe dị interested to ịfụtazịa nwoke gị na ya nọchi na bed iyi chere ihe a niile nna amụ nwoke ga-ada onwe onye bụ amụ ya ga-ada kedu ebe ọ ya ebido ọ tweta ka ọ ya eyifu ka ọ drọza ka ọ jọga ke nke ọ ya eyifu na agenda m nidiri ịmụrụ anya ka azụ ịchọ ihe gị gaa for it imezine pretensi na pretensi ahụ ọdụgo kwuofie na pretensi were ihe ị chọrọ ozugbo ọ na-aga gị nwere ụmụ nwaanyị chọrọ datin mana ịbatazi adịma na na-akọ onye a bụ dị 2 things 3 things ọchị na the girl adị etukwu ya na laps ọbịa otu a ọbịa ka o wolu ya etukwu ya na laps na ọ na-enyenyere ya aka the girl bụ ibupụ ike gị tukwu n'oche nna ke mgbe anyị ga-etukwu ya na laps gị mịa ya nwa nipụ metụ aka na nipụ ma mịa ya ọnụ ọgbanye unu abago na bedroom unu ewolugo 1 or 2 things ị na-eche ka a na-ayọ gị ayọ nwere ihe ada ayọ jenda m nidiri wake up ịghọtago ịchọ something go for it kịta abụ ọzọ mgbe ị ga na-eme ka achịkwa na ibe ezigbo mmadụ ụmụ anyị ụfọdụ anyị almost 85% na-pretend too much mana ife ha bụ agụ owuru ha niile. I'm sorry my gender, I have to be honest with you. Biko ịmara ihe ị chọrọ go for it. Iche imezina ifele inweta nwoke dị mma na-eti anya pịkpọsịa ya amụ ya jidie ọfụma achọkwa nge meluo ya ahụ beti jidie ya feel ịnọ with him. Onye mere ụfọdụ ụmụ nwoke adị cheat because ha cheta the way iji eme ha enweghị nwaanyị ọzọ ga-adị ha na brain na-abụ ọgụ a. Ụmụ nwoke nwee principle, not every of them, maka enwe ndị na-enwe principle inyechegodi afọ
Inyechegodi ihe niile ị ga-enye bunye ukwu bunye staịlụ niile ịpụkwarị ha eje chọkwala onye ọzọ wee nụọ ịghọtago ha eje chọkwala onye ọzọ wee shagkwa mana ọ bụrụ na ụmụ nwoke nwere prịnsịpụl ime ịchacha ya nyecha ihe niile ị na-enye onye anọrọ na-alahụ ụlọ dịka inyere ya vitamin kwe sleeping tablet ya na-alahụ ụla the next thing bụ ọ bụ inyechekwa ya gị iji mara eshi nri nwaanyị ma n'idiri ime eshi nri ịmara eshi nri mara enete nwoke anya ọ bụgodo na ịmaghị eme nna mgbe unu ga na-eke isi na-eme ihe niile na-egwu egwumegwu amaka ndị oyibo na-akpọ ya foreplay na-egwu egwu na bed na-egwu egwu ị na-egwu egwu nwoke ọ na-agbagote ọ na uche adị ya maka nwoke anọla ebe ọ na-eche ego ọ ga-eji wee lụọ ụlọ ego ọ ga-eji wee gba moto ego na ọ chọrọ ime investmenti uche ama ndịcha ọ brain ya uche so enwere ihe m chere gị enwere ụfọdụ ụmụ nwoke ha pịawa nwaanyị ọkụ sometimes ha chọrọ ịbịa ịma ihe wee bịa like irelizi ha eme ihe otu a mee ka enwere ihe ha ukuru ha memori ha ya wụrụ na ihe a ha mụrụ otu awụ ha chetaghị 1 Juli na-apịata ha ọkụ ha ji abịa ha ewere memori onye ọzọ na-abịa anụrụ m na ọ dịkwa na nwaanyị onye hụrụ na partner ya na-eme such a thing ka ihe ọ ga-eme iji curtail that action. Ọkwa communication bụkwa the vital chumerije ịnidiri ịma ụmụ anyị na-abụ ịgwabụ ya n'elu ebe ọ nọ n'ebe ị nọ ozugbo because enwere ndị nwechelu love ha na-achọghị ichefu to be honest ọ bụrụ one or two things mere ya na the person anọzi ịghọtago but no unu mechie rituo ịjụọ ya ajụjụ gịnị and communication ama bụkwa nke mgba na ọgụ i communicate effectively then ọ bụrụ na ịjụọ ya kedu ihe dị otu a ji eme enwekwa ike mgbe ahụ ihe na-afọ anya ya na-eme n'elu ọ bụkwanụ that enjoyment ahụ ọ na-eme ebe nwaanyị ahụ nọbụ ihe na-eme ya na ọ na-erichi climax ịghọtago nwike ọ bụrụ na onwe ya wụrụ na nwaanyị na-erichi climax mba enwere nwaanyị ka ị na-ekwu ka nwoke ka m na-ekwu mgbe ọbụla nwoke mere otu a ga-eche ọwashi enwere onye o cheteghị ihe ahụ o mego otu awụ memori onye ahụ ka ọ na-akọ ọlụ ọ cheteghị dati achọghị m ịkpọchapụ ahịa chinenye ahụ nọ na Ajip nọ na Rivers steeti ọwụ na Ebonyi steeti o ji ya na-anyụ ọ ga-eme na onye nke ya na ya nọ n'ọlọvụ ya na because ọ bụrụ na ị ga-echeta memori onye gị na ya nọ bụ damis uche gị ka n'ebe ahụ ịghọtago enwere onye so ụmụ nwaanyị na-emekwa ya ọwa eziokwu ụmụ nwaanyị na-eme ya enwe ndị ịma ka m hafụ ịkpọ ya afa maka TikTok a nọ na ya ịma na enwelu kukumba enwere sizes ya enwelu ndị nke gbara agba mepere so nke gbara agba mepee gị then iwezelu nke nọ midụlụ jekwuzelu nke nọ midụlụ ọ dịzịa ka gachi na ide filizi nke nọ midụlụ ahụ nwekwenu ndị nke nọ midụlụ ga-emepe nke gbara agba na-afụ ha ụfụ so enwere ike nke ahụ ha ga-ejekwuzi ama ndịzi ka nke izizi ahụ enwere ka m jụọ gị ajụjụ nwoke lọvụrụ nwaanyị lọvụ sia nwaanyị in fact zụọra ya moto na-alọvụ nwaanyị na-emere nwunye ya ihe niile mana ya wụrụ na nwunye ya na-eme ya richie orgasm ya nwoke ahụ na-achọ nwaanyị ọzọ secretly ọ ga na-enye ya orgasm the kind of orgasm ọ chọrọ o gosiri na ọ lọvụ nwunye ya ka ọ wụ na ọ lọvụrụ ya ọ na-emere nwunye ya ihe niile beta abịa na orgasm ya chọọ nwaanyị ọzọ ga-enyere ya aka to reach that level of orgasm na ọ na-eme anticipate so o gosiri na ọ lọvụrụ nwunye ya ka ọ lọvụ ya nke a kwa ezigbo ajụjụ ka ị jụrụ that man n'idikwelu ka a jụọ ya ajụjụ ọfụma I'm sorry ịlọvụ nwunye gị na-emere nwunye gị everything mana nwunye gị adịghị nye a ọ dị eme gị ka iri ichie climax nwaanyị nwoke ahụ nwere ụdọbụ o nwere cockroach na cupboard ya because ọ bụrụ nwoke obi anọ ebe nwaanyị nọ ịghọtago ịmasị m na nwaanyị na-emele everything ama na-ekwe gị olesi ma nwaanyị ahụ amaghị ọrụ ya o mebi na nwaanyị ahụ amaghị eme anything because onwe ike ọ bụrụ na enwe ọnwụ ụmụ nwaanyị ọ ga-abụ ha dị na bed ha nọrọ ka akwa yasara ayasa ọ bụ nwoke na-apanye ha okwu na-eme everything ịghọta so ọ bụrụ na nwaanyị ahụ na-eme ọhịa ọ sọpoziri ime ọfụma enweghị ka nwoke ha fi dị na-eji eri iche ọgịzi olesi ma nwoke ahụ a na-agba ofe oringo n'ilo olesi ma nwoke ahụ ada n'ofu ebe nwoke na-emerụ nwunye ihe niile na-azụrụ nwunye everything na-emerụ nwunye ihe niile ịma nsị m kịta
ịma nsị m nkịta na nwoke ahụ mba nwoke ahụ nwere nwaanyị ọzọ ọ na-eletekwe n'ilo olesikọ na nwaanyị ahụ amaghị ọlụ ya mana nwaanyị ọbụla na-emerụ gị everything na-enye gị ihe ịbịa ga-enye emeperu gị Zion ya gị ga na-arụ ọrụ ya ọfụma ihe ya emetụ gị aka ebe nwaanyị ọbụla na-emetụ aka na-amị nke ọmịmị na-eme gị ihe niile gị dị mma isi na ịma nri chọọ gị ọga mpa anya gị dị n'ilo. Okay, ka m jụọ gị last question before the producer ekwu okwu, just last question. Anụrụ m na one of the sign eji amata nwaanyị nyere nwoke fake orgasm, fake nwaanyị eme ya dịka ọ mere enjoy, nwaanyị ọbụla ha na nwoke mesịa ihe nwaanyị ahụ na-ebe na-eti dịka ọ tọgbuola ya afta nwoke fopụtara odogwu ya, nwaanyị anọ krọshịrị na-atara nwa chingom ya na-asị biko ya jos gbaba na batrum ozugbo ga were ihe ya jos ga were akwa ya na-achọ akwa ya, mana na ihe ndị ahụ o megewu fake ka ke nwoke dị oke na inyeghị ya the quality ihe ọ chọrọ ọwa eziokwu that na nwaanyị ọbụla mere ya enjoy ịpịacha anya ọkụ ụra ọ ga-ehi nwa 15 minutes nwa 10 minutes sleep 7 minutes sleep always sign ịrụtụrụ ọrụ gị ọfụma, ịpịa anya pịata ya ha ọfụma o kwesịrị ihi like 20 minutes sleep ya na-ehihi that sleep. My brother, I'm sorry, o meghị enjoy, the woman emeghị enjoy, you are just deceiving yourself. Always you eziokwu enwe ụmụ nwaanyị na-adaghị eme enjoy ha anaghị na-etigwe mgbu na ha na mgbe ị nọ n'elu ha just ka a na-emekwe gị ka obi na-adịghị nwoke na-awụli elu na onye na-enwunye ya ihe ọ chọrọ ma na ọwa ma na-achị achị. Ụmụ nwaanyị ụfọdụ a na-enwe at least few things na-eme nwaanyị obi nwaanyị apụ ebe nwoke nọ, ịghọtago. Enwe ike ọ bụrụ na the man na-enwegide gị ihe ọ na-eme the woman obi a na-apụ, ọ bụrụ na nwaanyị ahụ enwene uche ya adị n'ebe ọzọ, ọ bụrụ na uche ya adịghị ebe ọzọ, ọ bụrụ na ihe nwoke na-eme na ọ daa abazi the woman ahụ na nwaanyị ahụ enwezi feelings ọkwa ị nọ n'elu kama ọ ga-agwa onwe ya eziokwu ọ nọrụ na-eti iche na imegbuo onwe gị na ihe na-eme onye a na ọtọgbuo ya na ọ na-eme enjoy. Ụmụ nwaanyị kacha efeki, ụmụ nwaanyị kacha emie, ụmụ nwaanyị ha nwere PhD n'ife. So that kind woman fake ya bụrụ na ị na-efeki ya send ya request ya na ifeki tụle ya mbụ which is mma na enwere onye kpu okpu chọọchị ihe wuri ka ọ bụrụ na di onye ahụ na-sleep around nwaanyị ada enwezi feelings ebe onye ahụ nọ. Okay, so nwaanyị ọbụla na-efeki ya ebe di ya nọ sometimes or most times ọ nwere tendency na ya hụ nwoke ọzọ bara ya anya n'oge aga cheat ya. Yes. Yes. That is marriage ụkwa nwaanyị ọbụla chi na ọma like ọ bụrụ na o nweghị ozi feelings ebe di ya nọ, i nwezi feelings ebe enyi gị nwoke nọ, ma then ifu nwoke bara gị anya nọ n'ilo nwaanyị ahụ ga-eje adị m eto okwu m ude. Nwaanyị ọbụla sị na ọma nje ma na nwaanyị ahụ na-atụrụ onwe asha. Ị ma na-enwego ihe mere obi nwaanyị ahụ ji fuo ebe nwoke ahụ nọ, izida na nwoke na-echiti ọ na that man nwere ihe ọ na-eme nwaanyị ahụ na-ala ike melie mmụọ ya niile ji pụọ na ya. So nwaanyị ọbụla na-efeki that cry ifu na obi gị anọghọzi na ide that feelings ahụ adịghọzi, connection ahụ adịghọzi ebe gị na onye nke gị nọ. Onye ahụ fụ nwoke ọla ike n'ilo sharp ọ ya eje. Nwaanyị ọbụla chịkwa na ọma nje ebe a mana nwaanyị a na-atụrụ onwe ya ashị. Ama ekwu nke m straight adịghị m ete ya ude. Okay. Msubadi, thank you so much, my NG love. Amamu courage you need na-ekwu ihe a na-akụzi otu a because so many people are not open otu a, or just very few people. And